aka na-achị Anambra Steeti Ọkammụta Chukwuma Charles Soludo akagbugo ọlụngo ego biri ụlọọrụ NBHH Construction bụ ndị ji ụzọ ime obodo itoolu dị n'Okpoko na Ọgbaru n'aka onye nta aka n'obu gọọmenti Ejike Abana wetara akụkọ na akagburu ọlụ ndị anụnwa n'ihi na ndị ụlọọrụ ahụ enyere ọlụ ahụ nọ na-ete ụkwụ ete n'elu ọlụ ahụ lụchapịa mgbe eji wee tụọ anya ya. Gere akụkọ wetara n'uju. Ụzọ ndị ahụ dị ite naanị n'ọnụọgụ gụnyere Obodo Ukwu Owerri Road, Ogbuagụ Ike Ọnụọra, Anụmodo Mgbuka Amazu Owerri Road, Ede Road, School Road Awalite Ojoto Owerri Road, School Road Umuobom Street Ojoto Street Junction, Adaziani Street Owerri Road. Ndị ọzọ gụnyere Umenweke Street Obodo Ukwu Junction, Umeojiọfọ Street Awalite Ojoto Junction, Anụmodo Mgbuka Amazu Junction, Uzi Mission Street Awalite Junction na Anụmodo Street Ike Ọnụọra Junction. Okporo ụzọ ndị ahụ bụ nke Gọvanọ Soludo nyere ọlụngo ya n'ọnwa Septemba afọ 2022 ka ọ na-ekwu okwu ka ọ gara njem nleta na ya bụ ọrụ. Gọvanọ Soludo kwuru na onye ji ọrụ ngo ahụ enweghị nnọọ agba iji wee rụtọpụ ya bụ ọrụ ma kọwaa na ya bụ ọrụ bụ ọrụ a ga-enyezi ndị ọzọ ka ha rụọ. Dịka gọvanọ si wee kọwaa, enweghị ebe ọzọ n'ala Naịjirịa bụ ebe a na-eke ego ụzọ na-abụ wee kwụọ onye ji ọrụ ngo, mana emere ya bụ onye ji ọrụ ngo ahụ ma kwuo ma ọ bụ na gọọmenti steeti a gbakọsịa, ndị ahụ ji ọrụ ngo ahụ ga-akwụghachi gọọmenti ego ruru ha. Ị ga-echeta na ya bụ onye ji ọrụ ngo Maazị Pedro Chami kwere nkwa na ọ ga-arụsị ya bụ ọrụ n'ọnwa Juun 2023 mgbe e nyesịrị ya ọkara ego ya site n'obodo Ukwu Road dị na Okpoko. Ejike Abana maka akụkọ wa ABS.